we come. Okay. Day by park. I'm now at school. Okay. So I may have one here and one there. Okay. The paint here is your dry off. Okay, so Ami Kefeneme, what's going on here? Or a living legend. Tell him what you want legend. Makana o nwoke bi he chukota akụkọ anyị egwu ọnwa anyị akụkọ Igbo n'ọtụtụ ihe nkụzi eji malụ ndị Igbo ọ bụrụ ndị bekee akpọ ya our morals and values wee wụkwasịtacha ya n'egwu nye ya bụ otu onye na-agụ egwu ma mgbe gboo ma kịta ngwụrụ ejighị egwu ya eto afa maka na ọ bụrụ na eto họkwa afọ acha ma dịkwa gị n'aka egugo mana ọ sịrị gịrị na ha ga-eji ya wee kwalite asụsụ Igbo ọ bụrụ na ọ nọ obodo oyibo ka ọ nọ a ga-akpọ ya nnukwute culture curator ma maka na ọ na-aba anyị ka anyị nọ ọ na-adịcha maka anyị anaghị ahụcha uru ụdịdị onye a na-abala anyị bịa bụrụ na obi gide wee bụ iwu ọnwa ọnọkịta anya bụ afọ ọnọkịta anya bụ ụbọchị Ista ka ọ ga-eme 91 years wee na-akụkwara anyị egwu ọfụrụ anyị wee sị na anyị achọghị ija ya mma maka na ọ bụ n'egwu si jaa ya mma na ndụ wee gwukọ n'egwu si na ụwa mgbede ka mma anyị sị na anyị ga-egosi ala n'ezie na ụwa mgbede ahụ ka mma na ọ dị mma na ndị Igbo bidoro bilibe ka anyị na-aja ndị mmadụ mma na ndụ ka anyị na-asị ndị mmadụ mma deme na ndụ ọ bụrụ na ifi melodi mere m ihe ọma aga m asị ya nne m daalụ ọrụ n'ime ka ọ bụrụ mgbe a chọrọ ya afọ asị ewu ihe niile o mere akala m ọ bụkwa na ọ nọtụkwo anyị na-asị ya ka anyị mere ihe ga-abụ ndị oge nwobi ahụ ụbọchị bete ya bụ ụbọchị Ista anyị abịa kọlikoli nwụkọrịa mmanya n'elu ihe anyị na-eme kịta bụ inye ya obere onyinye maka na onye ọbụla ị ga-enye nwoke dị otu a bụ ihe ọ fụrụ n'anya ọ bụla ego ka ọ na-achọzi ozi ka anyị mechaa ọzọ mee ya mee ya ka ọ bụla ebe ọ ga-abụ ndị mmadụ ga na-abịa gị kene ya ka ha mama ọbụla ma ike ji anya ka ha ọ na ha aka izu ụka anọ anyị bidoro ọrụ na ha aka nkwute ọrụ anyị na-asị ndị Igbo bido kwado anyị kwado na anyị ọkwa na Facebook anyị nọ onye tinye 1,000 2,000 na-atinye na-aga ya bụ otu puku maka na Igbo si gịnị aka weta ọnụ eju igwe bụ ike ọ bụrụ na anyụkọ mma mmiri ọrụ ọ na-agwọ ọkwanye maka anyị na ha eme ihe All right, Ami, well done. So, my designs are emechi n'ụlọ na-egosi ihe egwu nekwa nketa eji mali ya. Hey, Ami, unu anwaka nnọọ. Daalụ. So, ihe bụ ndị ekwe ndị Igbo Ogene na Clinton ka ihe unu nwere ike ikwu maka ihe na-eme ebe a. This is long overdue. Okwesịghị ime like 10 years ago. But start the Bama or the Barabo. And we are here to celebrate a living legend. This is a man that this man should be a living museum because he has the culture of Igbos embedded in his lifestyle. Not just his musical life, but in everything he does. They represent everything Igbo represents. Your bridge about Igbo. Oh, you hear my Kejaga. So is worth it. And we are calling on everybody, so long as you're an Igbo person, my Kejaga's song one day will become that is the whole thing now, and it will do us no good if we don't appreciate this living legend. And that is what we are doing here. It's a thing of joy. It's late, but it's not too bad. But we are doing our best to ensure that Daddy celebrated while he is alive. I brought my man at the double ritual and tribute.
mmeji anya njiri wee na-abụ ihe niile wee nọrụkwa wee na-egwu agba nna gwa unu na ka mgbe anyị na-abịa ebe a na ofu ihe na-asọ mmemme ofu egwu agbahie m n'ọnụ akwa ebube ya bụ egwu asọgbugo m tata maazị m ihe kpatala o ji wee bụrụ onye egwu niile na nke tata obi asọka m na mmadụ ka ebe a taa na-asọkwa ndị Igbo niile biko unu ka emelụ na ya kịta ọ nọ na ndụ maka na onye anwara na onye efelu mgbe ọ nọ na ndụ bụ onye ọ bụrụ mgbe ọ nwụrụ ka esi wee kwee edebeli efe edebe tribute the baby God everywhere. a sị na nwatakịrị abatago mmanya ntara afụfụ wee gote la la la